Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi n'okwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ benefit of Saraka. I'm here to tell you na Saraka bara nnukwu uru. Saraka brought ka o bidoro from the time immemorial. Gịnị bụ Saraka? Saraka bụ selfless giving. Saraka bụ mmadụ inye out of born of love. Saraka bụ inye onye ka mma. Saraka bụ ihe imere gbarụ onye asị na onye Chukwu gbara Christmas ya gbarụ ndị ọzọ. Saraka nwere ike ma ya bụ n'ego, o nwekwara ike ma ya bụ na nni, o nwekwara ike ọ bụrụ iji ihe inwelu for uplifting others. That is Saraka. Ihe ndị a ka anyị ga-edeba anya mara before we dive into today's lecture. Important announcement. Ọ bụrụ na ịbụ child of the temple, echefuna na annual festival anyị bụ September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate in ya. Ị n'obodo oyibo, ị nọ Nigeria, ihe enwe ike ịbịawu ma ọ bụ na ihe abịawu chat m na WhatsApp ka ime ihe atụrụ anya n'aka gị iji kwado ya bụ annual festival. Yes. Nke bụ echefutana anyị na month of August. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. The friends of the temple, the children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and consecrated group. Yes. Like I say, I am at Rituaja. Here can go 4 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media because nobody had him. But I'm not going to name where I carry the Why are you doing a number more than a screen? 0805 7837 Now let's proceed. Saraka. World religion, world over. Name Saraka. No dinka mo no din cause. O nwere ndị na-eme Saraka ha na-akpọ ya feast of Passover. For na-akpọkwa ya other feast. Ya dago for na-akpọkwa nke ha festivals. Dịka isi mala anyị na-eme na Ugochitubelu na temple. Anyị nwere in the temple, anyị nwere festivals anyị na-eme. Yes. Anyị nwere festivals anyị na-enwe iji wee celebrate some entities of powers na mmụọ dị iche iche. Ọ bụrụ na anyị mesịa nke anyị ngwa ọzọ feast ọzọ anyị ga-eme na December 1. Mana ihe na-achịkọwala gị bụ etu aka ọ dị n'okpere dị iche iche nọ n'elu ụwa dum. Ndị ọbụla nwere ife ha na-akpọ nke ha. Ndị ụmụnna ya dị na-eti isi na-akpọ nke ha mmemme Sala. Mana nwantara ya ama all over the world ụfọdụ ndị Christian na-akpọ nke ha Christmas. And the world over ndị ọbụla nwere ihe a na-akpọ nke fa n'okpere ha. Ndị Hindu, ndị Hinduism, Buddha and rest of them. Ndị ọbụla nwere nke ha na-eme. Gịnị ka m na-achị kọwara gị mana o nwere one thing very common. Saraka. Ndị ọbụla nwere ụzọ na-eme Saraka, ama akpọrọ ya festival, akpọrọ ya Saraka, akpọrọ ya festival, akpọrọ ya ihe ọbụla. Mana ịghọta ihe pụtara ebe a bụ na ihe a na-emewu na-provide ihe oriri ma ihe ọṅụṅụ nye ndị mmadụ ma ndị less privileged. Ọ bụgoro ụmụnna anyị na-eti isi na o nwere ihe dị na mandatory atụrụ anya na onye ọbụla n'ime ha bụ onye na-eti isi na ga-emeri n'ụbọchị niile. A na-akpọ ya Zaka. Zaka bụ na-atụrụ anya n'aka gị na ị ga-enwerịrị onye ka mma inyere ihe. Ịghọtara ya? So mana anyị ma na-enwere ọtụtụ ndị mmadụ ma ebi na ha n'obodo oyibo ma ọ na ha nọ mba dị iche iche. Ha ma na-eme ebi nature of their job. Ha ma na-enwe ike inwe interaction with the less privileged. Onye abana na-abịa na temple anyị na-enwe opportunity ime Saraka on daily basis. Maka na imirikite ndị mmadụ na-abịa na temple every day. Maka na aka ode enwere ike ihe na-pass through bụ na o nwere onye ị kwesịrị ifeed n'ụwa mbụ gị ifeedro kwesịrị ifeed the poor. Dan n'ụwa mma ụwa nke akịta atụrụ anya n'aka gị na ị ga-efeed the poor. O nwere ike ide efeed the poor
So when I better get now from pillar to post, it's actually okay for you to feed the poor. Start feeding the poor, and that's all. When you can here and fasting, man, a man on here need to just feed the poor. So malo na job na ito na temple. I na-ewepụta some percentage na ya bụ ego aja. Yes. Na-aba na ihe gbasara saraka. Enwere percentage anyị na-ewepụta na-aba n'ihe gbasara evangelism. Yes. So ọ bụrụ na ịbụ onye na-akwado temple anyị, malụ na ego gị soro na ego eji agbasa ya bụ oziọma ma radio programs anyị na-eme. Ọ bụrụ na ịbụ onye na-akwado temple anyị, malụ na ego gị so na ndị na-afụ maka foundation anyị, ndị less privilege, ndị a na-enyere aka, ndị a na-akwụrụ ụgwọ akwụkwọ. Na Xmas a ruwekwara end of the year na 1st of January, a na-ekwa ndị a na-eke rice. Mmadụ na ego dị ya. Yes. Onye ndị a niile bụ Saraka. Enwekwara nke ọ na-abụ anyị na-eme everyday nke ha dịkwa. Etu a ka ọ dịkwa nwere ndị na-awa bịakwa na temple egbucha anụ ewere sie nri nyefe ha erie free of charge. Ụfọdụ na ha bịa ha kpọkọsoro ụmụazị aka ụdị. So ọ ga-enwerịrị a way you help to do your Saraka. Enwere ike n'ebe ị nọ, side ebe ị na-abụrụ ebe ga-abụ na ịkpọgoro ndị mmadụ ka ị mere ha Saraka, people will not come. Ụfọdụ nwere ike na-atụ ụjọ na ị na-echenara ha akara aka ma ọ bụ something like that. No. Bụrụ na anyị bi n'ụdị environment ma ọ bụ n'ile obodo oyibo nwere ebe ihe emewo ụdị Saraka anwa, ị contact us. Eme Saraka na temple on your behalf. Chọgodo ka eme ya personal, emere ya personal. Chọọ ka ebido kwa esendere ebido esendela gị. Ghọtara ya? Mana gbaa mbọ fụ na o nweriri onye ka mma inyere aka. Yes. O nwere onye ka mma, it could be monetary something, it could be financial, it could be nke a ma ọ bụ nke ọzọ, but you must try. Ifu ebe a na-eme ihe ma ọ bụ na ịpụta afụ ebe any altar ọbụla altar na-eme altar ikwere ivuru na ya na-eme Saraka, kaba arụfu na ego gị bara ya. Maka ụfọdụ nwere ike ọ bụrụ ịtụfu ego. Mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu, from time to time I don't joke with Saraka because I know the importance of it. Enwere ike ọ bụrụ chụsọ Saraka anyị mere na-akwada mgbudi dị egwu bụ na-emepe anya gị fụ ngozi sienu ya na-agba n'aka na-agba n'ụkwụ na-asị etu a ka ihe dị. Small things that matters. Yes. Gbakwa mbọ fụ na mgbe ọbụla a na-eme ihe Saraka, a na-eme ihe festival, a na-eme ihe onye ọbụla bịa rie ṅụọ, a na-enyere ndị enwere ka ọrafa aka. Gbakwa mbọ fụ na ego gị dị na ya. Ọ na-ebukwapụ many things. Enwere ike ya kama nwere ike ịbụ na ị need ka ị help feed the less privileged. Mee ya. Long as ịma na ya bụ ọtụ ibilọngụ na ịkwụsị ime ihe dị etu a na-emere ya. Shall be well with you. Number more than a screen 0805-7837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazụrụ ihe niile. Obi m siri ike na Chineke meworo m ya, ya gazie. May the blessings of Chukwuoke Premier be with you all. May you be protected and may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị ọnụ.